Malande. See Allah for the new year. Okay, let me take area view. See an ambulance. You looking at it. See an ambulance. You know driver. You looking at it. Je go there. I'm go there. Na wish. People need to know here. I'm going to enjoy. Can you get something for me? Hello, sir. Good morning. No problem. Mamu kwani aida le koroge igi du sigi aina lo chimike ya mananje kai le seba na seba lo nge alomo ne ba mroge umire na hidile kai ge ne ba ta makoli dige ai wo ni dai toka ka ko ma Jehovah wa station dara ai sisi na kekele na soporo ma di bela ko na ha amen It's okay. Nonsense, I do with a player. You are not making a book, you can nonsense. Oh, I'm not That would have got the nonsense here. But don't make sure they want to with this nonsense. Everybody have remember this number Nazuko. Without tiger on na bring it down. Go like this. Give me that. See what? You end up our money. They don't be like that. Yautu. Don't let us come.
ọ na-emezikwe ihe abatrị aga m ekwetụkwa gị n'elu ebe ahụ yes, they get my place. You know, the lesson to get. Mo wa chọrọ kwani ya ga kwani ụlọ. Ina da lesson mo we gina na ya. We shall go when I see where I la. Agba me na la ba before agba. Onye m nụrụ tụrụ ọgba bụ onye kasị. Ya ga. Ndị ọzọ kwa ndị ọzọ. Qui c'est ça de l'épaule? Onye mma na-aghọ mgbochi n'anya ke nwaanyị na-amaghị n'uche mụta akpa adịghị dị ka maka mmadụ Dapat tu drag kiri. Yeah, watch. Hold on, you guys. That's it. Yeah, yeah. When you finish, you will follow him now. Like Jim won't you? All of us will go with him. Yeah, we'll go with him. Like Jim. What's this now? He got back, shut on your thumb, I better go do
Which Kagabia? There's car already. A glass on the These two glasses. Yeah. Go Chibukeji short lens. Yeah, no, na this one. Okay. Because some never have more than a lock here. Come call front. If only you understand me. Can you use this one, sir? Hey, when drone now, be away no? Yeah, for all. Oh, she go front. I got block Hanna. These other guys will join us. I put the mirror by here now. I didn't put the Making a space. No, there's already a space. Move up now. Yeah. Papa no knows on your drone. If I get park, I come from. I don't know. Okay. Yes.
Yareba. Ini di shop nih. Oh, di shop kan ada. Motor ko yun, hindi mo na mahal. Ako ko din ko na mahal. Nagambaru, awabon, ombuwa. Ogo, ondo. Ina awli wani na kuro, lo kama mo. Wawa, yau da ke da hafi. Ema bana jipo. Ema bana jipo. Ema wako mwenye. Hapo kwa mji wa hapa njia.
motor ní accident. Almost maybe that's all we have to do. Actually, die. I don't want first time on fly through. What got again? Here, I'm going. Because the book has left now. This is Mamu. Iya, Mamu. oh, kamu ini itu Mamu. Dia kan sini lo dia kan. Dia ada generation lalu. Ya, betul. Ya, betul. Betul very along. Kita dulu hai mas kalau nak cari itu apa? Aku anak kan, oh ini dia kayak anak kan. Tapi pun ada beda, orang lalu. Jika non, Ya, Pak, kamu nak tak kamu. Ini mudah banget, dapat apa itu? We know to stop for road and straight to Baru
Eleva na sai tono. Na zero nyamba na sai pa. Ana sai tono. Deus.
I need to know that I want to go to Tago to ship. You know what I want. I have to go to ship. I can't go to now. What I go. You are somewhere on the mark of one and the motor. I don't know what I got a packet. I ain't just tell here, okay. Wait till you are too much. Oda man, I send to my man because our men like I love. I don't know the river. And they said, man, I want to get a man. I am the money I'm going to have. Only show me the lab. I said, wow, we're not saying, yeah, I would like it on the wall. So, man, I'm not here. I'm going to family after. Mara hozo de kala gi mefu ya lo bochi ta kala gi mefu do tela ni video ko ya mara sem de ko la afu ya pa polo ya pa polo week ye replace enda mi le da ha ji wa na ko nya daga daga lo ma my brother,
Oh yeah, oh agreement I do. Boss out. Okay. You got to open like because I have a boss out. So then you on the school but I don't like that. Now you go make happy. You go put Actually, you Nada bằng nada một biết đây à liền. Đối đi như nó không có nada. Đó là con sang can biết được.
na na-ezu ozi na ọdịda na chọọchị ọ wee ha kemgbe a tụrụ ka onye nwoke na-awụ ọrụ anyị ga-amepụta ka nwaanyị chọọchị ahụ Go is sending them another. Yeah, process. Hello. Na-ekwete na network ebe ahụ na-enwe issue. Some other persons are watching. We go still send that same link. Okay, we'll still that one link. I'll go and log in. Click. You confirm on all the true. That's a network. I am stable. And women need to link. But to go and log in, confirm more. Them that is going. Them that is going. It's working now. It's working now. Hello. No, he sent the message. Okay. Four persons now here now. 4 persons now. No problem. Hanna ekwete na network ndị US na-enweta issue.
Already came yesterday. I want to start with network. As in Chile, can you come back? Let me maintain the base. That woman never heard it. Too harsh in voice. I wouldn't want to say she's so sarcastic. I believe she's hearing all the too harsh in voice. I'm more than I know. Toya Moya. I go to Abram Nafo. Mama, because in that, I am the one that I like
Ọ bịala ahịa n'ụtụtụ labụrụ alọzi Mgbechi adadero ọnwụnwe ọsọ ọdụbụta ọpara mmiri na ụmụnneri Chukwu gọzie gị mgbe ị bịara n'ogbo n'asịsị ụmụdị ị gbara mbọ gbata ya ife Chineke nara mkpụrụ ogede enwe onwe ike ọwụ mmadụ naanị Chineke mara site otu na ọbụta ọpara mmiri ga nke ọma Ndị nne na nna ha bịa ka ha hụ anyị
This came with respect us. Vets, all good here. What about my chief? My chief will not do my land. This man carry me. My big mommy. Original woman. Child. We are going to find you. Look at me. Language. I will tell you. You have an uncle to give you your. One more hour like one more no way. I have a that with you. I let you line. I mean, also young. No more outside. Hanna akwado ndị ọmụ ụda Nwosu a na-akwadowa ọmọ àwọn adẹ́wàdá
Number 8 grade. Then number 8 grade. And also, Yes, rumba, Service or what time? What service or what time? Ini agak ada on dulu mbak, mau yang ada nak just pause. Aku kamar dah ada kata awak ni cik dia mau yang because I felt so bad over how you that spoke to me and so. Orang belajar kahuna yang kita suruh orang Lapor. Oh, ya kawanan pada awal pak. Aku kawanan pada awal pak. Ya, aku semua. Aku semua. maka ndị chọrọ ịhụnanya ụzọ ka alụ ọnụ na-awụ nne a na-enwe enwe ezigbote nwaanyị ka ọ rụọ oge ọ dị ndụ nne gịnị ya mekọ ọhịa gị mara na mmadụ mekọrọ ọhịa ezigbo nne nne tara ahụhụ zụọ ụmụnne zụọ ụmụnna onye na-amaghị ajụ ajụjụ n'ihi na ọwụ ezigbo nwaanyị na-enweghị nsogbu ezigbo nne ịdị ya mekọ ọhịa agaghị eji igwe egwuregwu ọ hụrụ di ya n'anya hụ ụmụ ya n'anya hụ ndị agbata obi ya n'anya ọwụ nwaanyị eji eje mba awụ na ala ya alụ ụwa alọ ọ gaghị hapụ n'uwe anyị ọ gaghị hapụ na ezinụlọ a n'ihi na ọ bụ ezigbo nwaanyị
Friends and well-wishers, we are still free to come and see our mother for the last time. Kandi na-adị ugbu a chọrọ ka ha hụ nna anyị ụzọ ka ahụ ọnụ. Biko maka ndị ọzọ chọkwara ịhụ ya ha batawa ụzọ rụọ ọnụ. Na Mgbechikwere nwanyị dị mma, nwanyị rụrụ ya.
onwekwa onye chọrọ ka ọ gaa lee nna anyị ya gawa ụzọ ka arụ ọnụ ikwu na ịrịba mmanụ Let
You understand? The moment I can support you, matter that all hold everything on you. I think I have one. Something oh, I see. Oh, and my computer here. Oh, I see. Okay. Nanjo zini mosi mwangaho hane media yule kihaku ondarala ya bojo ndaba kutili kwa emosi bora polisi na sasa ala ni bojo me tijola ni kwa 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 hodia kwa hapo ya kwa hapo ya kile mara ke maro na kwa
somebody can see a picture. Yeah, you catch it. No, I am a so you say somebody picture. The man up for a
Thank you.
Jugo, eh. Areko. Okay. Oh, when man, You want to say something?
You know that Mgbechikwere okay, I'm going to be what please say. She was going to go at the end of the day. I told him that I'm not going to if you go down and if you want to come and why